Happy birthday, Chief Sir. Ata eze n'Ukpo. Eze ego wanu na ana Igbo. Ha! Nwoke na-eme na bilibili. Ịmakwa na oge nna m ka nọ ndụ na ọ na-ebere ọkọwara m akụkọ ata eze mgbe ọ bido n'ụwa akụkọ ata eze. Nesi na nwoke akpatago ego n'oge gboo. Ata 1000 onye ego nwoke ọma. Asị m ndụ n'elu ndụ n'isi gị. Eze ego nke izizi na ana Igbo. Nwoke bidogoro mgbe ọ karị n'obere mewe ihe ego. Ata 1000 nwoke na-emewe ego na bọndụlụ n'oge gboo ka na-emekwa ya makata eze ego wanụ na ana Igbo. Nwoke dị ebube. Ata eze n'Ukpo. Ha! Ihe Anambra ji dị ebube. Ihe ana Igbo ji dị ebube. Akata mkpuo. Chinjigiri ji dị na nwoke ego. Nwoke afụrụfu ego. Ata 1000 onye dị ebube ka ebe. Happy birthday sir. Ya gazie.